Daalụkwanụ ndị ọma na-ege ntị. Ekene m nwoke, ekene nwaanyị, wee sị ndụ mmiri ndụ azụ ka onye chiri onye azụ elu. Asị m mmiri ata na mazụ anwụna. Ndị be anyị, o nwere ife na-eri m nri na-arụ, o nwere ife na-eri m alịlị, and ife anụ erigidego m alịlị, nsị mba ka m kwupụta ekwupụta na okwu anara adị n'afọ wee na-ajọ njọ. Ama m na ụfọdụ ga-asị ka efe ị na-ekwu ikwesịrị ikwu ife dị ọna, mana achọrọ m ka i were ụbụlụ gị wee gee okwu anụnwa ntị. I were ụbụlụ gị wee nebe anya asị onye Igbo ebu, asị nwa afọ. Ọ bụrụ ife a na-abịa akpọba iyi nke a ji wee mee, mana chee echiche ma igecha okwu anụnwa. Onye na n'onu ya bụ MAP, eziokwu bụ ndụ, nke mbụ na mbụ n'ala Biafra. Ndị be anyị, okwu na-ekwu na bụ na okwu gbasịtalụ Maazị Nnamdi Kanu, mbụ onye isi ndị Indigenous People of Biafra IPOB, ojiji ejie, and onye Igbo, and okwu gbasịtalụ Igbo presidency nke ndị Igbo na-azọ ka ọ bụrụ onye Igbo wepụtara onye ga-abụ onye isi ala Nigeria. Okwu chọrọ iju unu n'ụbọchị nke taata bụ, kedu ife ndị Igbo ji aba mba? Gịnị ka ndị Igbo ji wee kwụrụ? Kedu ife ndị Igbo ji n'aka ha wee na-aba dịsị mba? Ka ife ndị Igbo ji wee ya anọ dịsị ọgụ? Ndị Igbo nwere ife ha nwe ha ga-eji wee nụọ dị ọgụ? Yes, ndị Igbo ama ihe ahụ? Mba. Imi ya jụ esi gị na ndị Igbo nwere ife ha nwe ha ga-eji wee nụọ ọgụ, mana fa amalọ. Ọ dị very simple. Ihe njụ egwa gị bụ na unu n'anya ndị Igbo nwere IPOB mbụ Biafra. Ka njugodo unu ndị Igbo na-ege ntị, ọdụ unu ka ndị Igbo niile na-akwado Peter Obi pụta n'ụbọchị nke tata wee sị ndị ugwu na ọ bụrụ na unu enyela unu Igbo president na ọ gatugo unu n'ọtọn unu ka olu na unu ga-anaba, na unu ga-ejos welu Biafra nawa, wee sị no this time around na ọ gatugo n'ọtọn unu na onye ugwu achigo afọ 8 lituo, onye ugwu ọzọ onye ugwu achigo ka m were onye ugwu achigo afọ 10 lituo, onye Yoruba achịa afọ 8 lituo, onye ndị ofe mmiri ndị a na-akpọ Niger Delta achịa afọ 6 wee lituo. Na ọ bụ kịta ka ọ gatụrụ unu na ndị na-ege n'ihe abụọ oge unu ka unu ga-enye ndị Igbo this presidency. Na ọ bụ na enyerie ndị Igbo, ọ ga-abụzi onye naba, which means unu enwe ife unu ji aba mba. Unu niile ndị Igbo niile the whole, ma igwe ha ma ha na eze ndị Igbo, ma ndị gọvanọ, ma ndị senetọ, ma ndị House of Assembly asị na ọ bụ oge ndị Igbo ka ọ gatụ. Unu kpọnye anyị Maazị Nnamdi Kanu na onwere ife ome, kpọpụtalụ na anyị Maazị Nnamdi Kanu and nye anyị Igbo presidency. Ọnya bụ na unu enweghị ife unu ji aba. Ị na-achọ ịgwa m kịta na ndị Igbo niile jikọ aka ọnụ wee sị kpọpụtalụ na anyị Maazị Nnamdi Kanu and nye anyị Igbo presidency at the same time? Ọ bụ unu na-enyere anyị Igbo presidency, kpọnye anyị Maazị Nnamdi Kanu, na unu ga-ewelu Biafra naba nke taa nke echi. Unu enwe ife unu ji aba mba, unu abasibe mba ike, nwee ife unu ji eyi ndị ọzọ egwu. Unu afụkwara ihe Buhari ji wee bụrụ prezident? Buhari bụ gwara unu na gwa Jonathan si na ọ bụ na nye enyela onye prezident na ihe niile bụ na nne na Naịjirịa ya atọ n'ọbara, na ya ga-agbu ya ga-agba mkpamkpa. Ogo nna ọma agba ihe ahụ bụ ezigbo okwulokwu ka nwoke dị gidigidi ewelu presidency nye ọchịba chịtọrịba Naịjirịa, chigbube Naịjirịa, chinye Naịjirịa n'onunu. Unu afụkwa APC primaries eme, ndị ugwu na ndị APC enwere mgbe ha chọrọ inye Tinubu presidency, onwere mgbe ha kwadoro inye Tinubu presidency maka ife Tinubu mee. Ọgwa ha ozugbo, ọba mba gwa ha na onyenwa mee Buhari president, na ya single handedly mee Buhari president, na ọ bụ unu na-enyere onye this ticket na ife na ya ga-edikile Oduduwa nation, na ya ga-eme that is na ya ga-ereview ife niile mee na Aso Rock, basie mbiko onwe ife ji aba, maka na onwe secret ọma, onwe ife ha ji aba. Unu afụrụ ya eweli enye
nke a kịta enyere ị ga-afụ ihe oge ji wee mee kampen ọ n'anya kịta fụ na isi apụtala n'ebe ọ nọ o were oduduwa wee banye chetanụ na o mebugie na mbụ ọ ka ya emekwa ọzọ nke ndị Igbo kịta unu n'anya mbọ niile Rochas ịgba maka ndị nyelu ndị ugwu aka ka eme primaries 0 vote ka ọ nwe Ogbonni ọnụ bụ 1 vote Nwajuba 1 vote Dave Umahi Governor of Ebonyi State ọpọ n'ife niile ogbu ndị Ebonyi iji wee please ndị ugwu ọ dara ada 200 and something vote ọpọ na ego niile ọ spend ka ife o gosi gị enwela owe ndị a ji wee chọọ ka onye Igbo bụrụ na 2019 ndị ugwu gwa gị n'oge nke ha ka ọ gatụ n'olutugo ha ka ife menu ha welu APC wepụtara onye ugwu PDP wepụtara onye ugwu NNPC wepụta onye ugwu SDP wepụta onye ugwu sọsọ apụga bụ ihe wepụtara onye Igbo wete ụmụ pati a na nwala ife a gosi n'oge na ọ gatụ ndị ugwu were enyefa onye ka na-akpọ zoni na-abụrụ na ya na ama ame praịmarị zoni na-abụrụ na ama ame praịmarị eyi eme praịmarị mana bife eme dị praịmarị ha kpabigo nkata onye ga-achị ndị gosi gị na ha Peter Obi fụ na eme anyị dị tiketi ngwụ agụpụgo ndị Igbo alọpụgo ndị Igbo mgbe akụnụ ga-ebido wee mekiwe a strong statement mgbe akụnụ ga-ebido wee release a bomb gwabazie ha the real truth ifunucho wee mebezi kwuba okwu ka mmadụ kịta nụwa the only thing ndị Igbo ga-eme kịta ndị Igbo nwere everything ha ga-eji wee gba politics ụwa niile kpupụrụ okpu this is the highest opportunity ndị Igbo ga-ebe ha gbacha politics ekpupụrụ ụwa niile kpupụrụ okpu ka politics ndị Igbo kwesịrị ịgba kịta ọ kịta ka ndị Igbo nwere dati ihe a ha na-achọ ndị aka ji Maazị Nnamdi Kanu nke na-achọ nnwere onwe ndị Biafra Maazị Nnamdi Kanu bụ onye Igbo imagine na ndị Igbo niile wee tikọta ọnụ na wee sị gị kpọnye anyị Maazị Nnamdi Kanu kpọnye anyị Maazị Nnamdi Kanu ọ bụrụ na ịkpọnyela anyị Maazị Nnamdi Kanu nye anyị ihe dị a nye anyị Igbo presidency anyị ewelu Biafra naba ndị ugwe nwere ifefe atụrụ ụjọ karịa data okwu ndị be anyị niile jikọta aka ọnụ na-asị eda unu ga-enyelele anyị Biafra kpọnye anyị unu ga-enye anyị kpọnye anyị Maazị Nnamdi Kanu nye anyị Igbo presidency ọ anyị ewelu Biafra naba anyị ọ bụrụ onye naba ndị ugwu na-atụ data onye naba ụjọ rapụ ihe ha na-eme ọnụ ị ga-afụ ewelu presidency nye Peter Obi ha kwachie ya ozugbo mana ndị be anyị amala ihe bụ politics ihe a politics ndị be anyị ndị Igbo leaders na ọha na eze ndị Igbo kwesịrị opportunity a ka ha kwesịrị ime ijikọta aka ọnụ wee nwee ike wee wolu Maazị Nnamdi Kanu wee gbasie ndị a politics ike ọba ha na-arụ mana guess what ụjọ na-atụ unu maka na onwere onye unu mma the power onwe unu akọmiti chego wee na-agụ unu ndị Igbo ihe ahụ the highest opportunity unu nwe iji wee mepụ mgba politics wee kpụpụrụ n'okpu ka nwoke n'ife unu ji aba enwere m ọtụtụ okwu mana ihe m ga-agwa unu bụ na buru na n'obi na Maazị ama anọkwa n'ime na-eme election na Biafra land buru na n'obi na Maazị ama anọ n'ime unu na-eme election na Biafra land unless mụ na chọrọ igbusi onwe unu na Biafra land adịlọ m after onye nwe unu onye na-anwụlọ mana Maazị nọlụ n'ime ka ngwa unu nke bụ eziokwu nke esu na unu amalọ Maazị nọlụ n'ime iwu ọbụla pụtara ịtụ vootu na Biafra land ga-anwụlele iwu ọbụla mpụtara ịtụ vootu ịdaizi mma agwa gị ihe ga-eme mana Maazị nọlụ n'ime kwado na ịtụ vootu ọkwa yutu ndị Igbo chana aba na-awa anya unu chena unu ga-awa anya bịa n'ụwa na anya ka Maazị nọlụ n'ime unu etinye n'ọnụ n'okwu Maazị wetebenụ PVC nsogbu adịrị ọkwa unu weteche PVC unu ya bịa n'ụgada ebe ahụ n'ụgada ka unu ga-afife ga-eme ọgwụ chakọrọ m n'ọnụ onye unu na n'ọnụ ebu MAP eziokwu bụ ndụ nke mbụ na mbụ n'ala Biafra isi afọ wee kwaba okpu afụlọ m iru gị ihere emegbu unu daalụkwanụ.